Nifuko obi si atọ na obi atọkasịchara na mụ gọvanọ na-eche ka oge mụ na gị ya nọkwara ike oge ya nọ nwetakarị aṅụrị ọnụ oge ọbụla anyị ka taa anyị aka echi ka nwanne echi ofu ya abịa jọsụ kụsasị ihe niile anyị mere sigi na mmakwa ifugosi mmadụ gosi ọ na-atọ m efi ọ na-atọ m ebe a anaghị ya onye isi nsogbu adịrọ ị nwere nsogbu mmemme ka izuru ekwu ngwanụ daalụ onye nọ na onye isi anyị jọsụ kpọọ m kịta sị m na chefu nọ abụghị ụtụtụ echi ka ị na-akọtọsị elu ka ị na-edewekwa n'iru bụ otu a ọmụ a mekwanụ ọlụlụ agụla m ike o n'ikekọnị ka isi ekwu otu a ịfụ na ọrụ ka akpọ m ọrụ ka nche ịga m ịchọkwa hapụ ọrụ na ọrụ merezie gị ọrụ ka akpọrọ m mana ya o nwere nkwa nche ikwe gị na ya ịfụ abalị asaa mụ na gị kwesịrị na onwe obi aṅụrị ya n'abalị asaa ya mmetigide ya ọnụ ka ọ bụrụ ofu abalị ya mmenye gị ife niile nkwesịrị inye gị n'abalị asaa ofu abalị ma ya kwesịrị imene na ya abalị asaa ahụ kwesịrị inye gị mmenye gị ọ bụrụ ofu abalị ndị mara onye mbụ ịma ya m kwesịrị ime na ngwa m ka anyị were ya
Obi. N'ekwa na ị na-echenji ya na afọ na bọọlụ anyị na-ekiri. Bịa. Obi. Kedu mgbanaka njikọ anyị? Ị hụkwara ihe were gbega m n'aka? Ị hụkwara ihe were nnọọ gbega m n'aka? Oke, ị mere respect ka m na-eyi arụ ugbu a. Ihe m tụfugo oke. Ime gịnị? Tụfu m. Ma gịnị kwa? Ịhụga ihe ị were gbega m n'aka, ihe dị ka ihe tempa jiri kọọ pan. Ịhụga ya Emeka. Ihe o were gbe nwunye ya n'aka, ọla edo. Ego nke ahụ. Ugbu a iti iwefugote ya ka ị chọtụkwu nwoke na-eme. Ị na-apụ ka nwoke na-asị gị yes, hello, babe. Ehenụ, ị dịghị eme anya, ịhụ akwa m anya, ị na-ahụde m, ọ maka m lụrụ gị ka ọ gịnị ise. Ihe akwụkwọ ihe gwara m cha. Ihe agwụdị ihe gwara m. Na Chinasa. Anyị bidobere ihe ebido sef, ụbịam iwerele ya busa m n'isi. Mụ abụsa gị ụbịam. Chinasa. Ụmụ afọ gị na-eso gị o. Chinasa, ihe nwere gafe ị na-asụ sisa ebere ebe a na-esinye gị tọkị, esinye gị chikin, sinye ọkpụkpọ, nye gị nke anya, ị na-adọrị everything. Mba, onye lụrụ dị ọhụrụ ọ ga-eme enjoy. Ị na-echekwa maka akpa m makwa nji ị na-achịkwa ji ma nwe ego ahụ. Ihe ọbụla ife gafe ị na-eri mmanya ngwa n'ọnụ gị. Onye na-aba mba ka ịma na-etikashi nna just calm go down. Akwa ilege m anya na ngwa lezie ebe ị kpọrọ bịa. Taa mụ na gị lụrụ di na nwaanyị lere agụdo anya agụdo mbịa na-achọwe ka m nuje gị were nke ọla edo na-abịa na-atụsara m kpachakwa anya gị. Dịkwuchi gị ekwu okwu. Ọkwa ịma na anyị ji ụgwọ onye a mere ihe onyonyo ndị a na-ese pictures a fotografa na wedin anyị enweghị ụgwọ akwụ ya. Ike na-ekwu okwu onye gwa onye ikwu okwu a sị gị akwa wedin gị na ebe a na-ere nte ka ire nte ya na isi mba olu na ihe ịchọ n'ihe ego akwụchabeghị m ụgwọ ọ na ire nte eji eme reception akwụchabeghị ụgwọ ya họteelụ anyị nọkịta anụ akwụchabeghị ụgwọ iri nri bụ ya n'isi kere ego ị na-eweta ego enweghị iweta ị chọrọ igbu m ọ dị ka ị chọrọ igbu m nwaanyị a ị chọrọ igbu m ebidobido anụ ọgụrụ ọgụ mgbe ọkwara ya ọ na ihe a ga-emekwa si kwụsị ya na ahụ si kwụsịkwa kịta ike adịrịkwa m ke ọdụ nwaanyị ịbụ dịsef kedu ebe ọkwụ ka na gwokwu ị na-apịarị fon na ka ị na-ege nsogbu ọ gịnịkwanụ enna ọ gịnị ịbịa nga abịa na-etikasị anya ngwa lere anya lee ebe ị kpọrọ m bịa onye ka lụrụ di na nwaanyị kịta iwele ọbịa bushie m isi bushie m anya ọkwa ihe awụdị ihe ị gwara m ngwa m ihe ị gwara m otinye onye ị gwara m ihe a na ihe ị gwara m ihe isi m bịa hala nsị achọrọ m ego isi nye m achọrọ m ego mọt nye m ego shawama nye m ụgbanye bidobere sefi werela ụbịam busam this is not the life ana m egonye bụ gị ihe niile ana m egonye mana ịma na biznes ma na-emezu ọfụma nwere ndidi ego venu m enegị na-asa ọmalịcha m ebere ọ ji mbodo onwe ga-adịcha mma anyị ukwu ga-adị ọ dị nnọọ too much. Nne ka ị na-ewekwa nnụ m iwe ka ị na-ewe iwe ọgbụgbụ m akpatara ya na ị na-ebe akịta nkwụ ụgwọ abalị 7 ka mụ na gị nọkọrọ ya akpọ m sị mbịawa Abuja ka isikwana m chọ ka m gbuo onwe m nne na ya ka ngwa gị ụbụ na m arụrụ ọrụ aka otu mmesi ịkpata ego nne kwesịrị m ịkpata ego ka m wee na-elekọta ka nne n'ife ọka dị na ndị dị eme rụ ọrụ nweta ego na ọ bụ na ma ịchọ ka m ga zụba oche m ga-abụrụ egbe garịwa ngwana onye m ohere na-eme ya ihe a na-ebe abalị 7
abalị asaa ị na-anya otere aka mbata m na gị anọrọ ya biko obi n'elu m anya ihe ọbụla ị chọrọ just kpọọ ha anyị nye gị ya mbata nkwụ ụgwọ ihe ọbụla ị chọrọ just kpọọ ha anyị nye gị ya obi ngwanụ bịa tie m ọnụ chiara m ọchị na tie ọchị anya esogbu n'onwe gị mma bata mbata m na gị anọrọ ya ekwekwana ka nwoke ọzọ bata ebe ahụ ekwekwana ka nwoke ọzọ bata ebe a anya afọ kemgbe mụ na gị ụlọ ọra dị na nwaanyị aghọtakwa m ihe na-ekwu dọkịta ị na-ekwu kedu ihe na-ekwuli ya kedu ihe na-ekwuli ya mekiri na mmadụ n'ọnụ gị Chinasa mekiri na mmadụ gị kere na mmadụ gị na-amaka ya ka a ga-asị ọya Chineke kere gị ọya Chineke nyere mụ na gị otu anyị lọga dị na nwaanyị ọya mmadụ oge nnọọ gị nọ na-etikasị eche na ebidole m ọzọ eche na ahụ m onye nsogbu chere ka m jụgodịgo ofu ajụjụ kemgbe mụ na gị yịwara enyi nwoke na enyi nwaanyị ịhụtụle m bifo ma echimechi nwaanyị ga ahụ m jiri ọsọ wepụ aka gị otu ụbakọchie imere ya bifo ya ọwụrụ nwaanyị m na-amaghị hụrụ n'eji ime abụ ya n'ime ahụ ya kedu ka esi wee makọ nwaanyị anọ ịjụga m ime abụ ya n'ime ọya Chineke mere ka mụ na gị lụọ di na nwunye ka m gbasakwara gị ihe a niile ị na-agbagharịcha biko akasi nwere m mba ịhụ ugbu a na aga m apụ n'ezi ka m ga mekọtalụta isi ma ntakịrị maka ihe anyị ga-enwe si n'ọdị n'ọnwaanyị ana m ụmụ nwaanyị n'enye ya nsogbu echi Amakamo, Imaru Binuma, Amakamo, Isorulamo,
bekee wa gbara. Tomato juice. They can asa kwa. O de ke do e can asa. Iba ebole. Munye gị kwanu. Afọ ya ga wata. Ga wata kwa ya. Nka ya dị. Ọ dị mma, ọ dịrọ mma. Otu ole kwa. Ya wụrụ nwanyị. Ọwụ nwanyị, ọ nwoke. Onye nnụwa agụ. Agụ fitiri gị. Maka, ọkụ mana njọ gị. Ile ebe ị chọrọ nga? Achọrọ gị. Ebe ole ka ị chọrọ nga? Mfuru efu. Maka, hafụ ihe gafe ya ka ọ gaga aga. Ọ ga-abịago nkịta ka anyị ile ihe na-achọ. Ka anyị baanụ ka anyị edozi. Banye ebe ole? Ị na-abịa ebe ole? Emetụkwala m aka ahụ. Afọrọ onye njọ ezi mba, afọrọ maka ifere maka mba. Amejiga mitizi agụ anọ. Ịlụọla nwaanyị. Amaka afọ ihe anọ. Ka anyị dozie ihe anọ ọfụma. Dozie gịnị? Ihe nọ. Onweghị ihe a na-edozi, nwanne m, onweghị ihe a na-edozi. Emetụla m aka, iche na m na-egwu egwuregwu. Gapụje nwunye gị, ya ọ gwụọ gị ya. Onye gị na m na-achị ọchị? Ihe na-ekwu imi n'ihe a? Emenyere m ya. Imi n'imi siro m. Misie gị my foot. Amaka ama anachita. Eni egwu ama anachita. Elo gị so. Easy popcorn. Chinasa. KBC. Chijoke. KBC. Na njọ ga-ajụ jụọ m ajụjụ. Ọ gị na-anụ nke m na-anụ gị? Ọ dị ka ị na-alaiki nsogbu. Ọ dị ka ị na-alaiki ọnwụ. Ana m ajụ gị, ọ gị na-anụ nke m na-anụ gị? Ịbatago na ebe niile ole ahụ ekpowere m ọkụ. Ọ gịnị kwanụ? Zamajụ na ajụ nwaanyị. Ele ebe isi, gị nwa ebe m shi, kedu ebe isi? Ị na-akpasịkwa m iwe o. Kedu ebe isi? Ị na-akpasịkwa m iwe o ka ebe isi, ọkụ na-ajụ gị na-ajụ m ajụ. Ndị ọga jide ajụ na-asa m, nke ọgbọ n'ọgbọ. Ọ gị kwuru ụgwọ isi m, ọkwa ya? Ọkwa kwuru ụgwọ isi m. Kedu ebe isi abatara na? Lekwa anya gị, oge anya gị. Otu anya gị nọ mgbe ị si na room apụwa. Ele ebe ị gara? Ọ maka nọ na ba. Ị na-ajụ ebe nga. Anọ na ba. Anọ ka mmanya. I went to take a walk. Ị gara ndị lee otu ahụ shi amụ ị ga-esi isi abatara n'ime. Iche na ahụ gị. Ịpụ ebe a na mmiri awasị ego mmanụ na-achọgharị gị. Ọkọ nọ na-achọgharị gị since. Biko, ike nsogbu ga-adịghị m n'abalị a. Ị na-anụ? Achọghị m nke mụ na gị ga-abịa na anya na-akpakasị okwu. Ọkwa ihe m chọrọ n'abalị a. Hapụkwa m ka nlabaga. Ọnwa mba n'ime ya nọ. Gị wele ebe isi. Bekwa anya. Ihe ọzọ dị gị n'anya o. Ara dị gị n'anya. Ọkwa ife anya ga-anụ a. Don't work model. Ị na-agbakasịrị m ntị. Don't work model. Ị don't work the model. It was supposed to see. Ị nwekwa ọgwụ nwaanyị dị ụdị ka imo. Don't work the model nwaanyị a. Biko, nke abalị a, ike adịghị m. A ga-eche inugo dị. Ibe ihe iri ya na-agba ikuku everywhere. Ọfịs gị gbasi ọnụ ọtọ na gbazi ọtọ ga-abịa kama. Hey! Biko nụ akọrọ na agụ m wetara m nri ọsịsọ.
achọrọ fried rice and with ọnụ ọkụkọ ịma. With obere salad n'elu ya. Then geti kwima nkwobi ebe ishi ya. Then with mmanya ngwọ. Ọ bụrụ na nwere juice n'aka dị mma n'ahụ geti ya. Ana m eche. Ị na-anụkwa ihe m na-ekwu, ana m agwa gị okwu, ị na-agwa m ha ọzọ. Asị m weta ya, enyi nwoke ga-akwụ ụgwọ. Ime onye enyi nwoke wụ. Biko weta share ọ ga-akwụ ụgwọ, ọ ga-akwụ ya sef million ma ịma gị ihe na-eme. Weta dat na ana m eche. Ama m ihe ị na-ekwu, agwala m ihe m gwara gị, weta ya, ana m eche. Agụrụ na-agụ ma ana m eche unu. Enyi nwoke ga-akwụ ụgwọ, onye ji ụgwọ ga-akwụ ụgwọ. Onye? Onye? Oh, manager. Enyi gị nwoke ọ bịala? Ahụbeghị m ya anya. Hụbeghị ya anya? Nwere asị m ka m bịa gwa gị na ihe m chọrọ na-awụ ego ọnụ ji anyị. Ego ọnụ ji anyị ka m chọrọ, biko chọọ ya nye m ka m pụọ ahịa. Nyere ọnụ maka na-arịọ n'ọha n'ụlọ. Na-arịọ n'onye? Ka ha nwee ndidi. Obere ndidi. Lee m agwa gị, gaa kpọọ enyi gị nwoke na fon si ya na asị m na achọrọ m ego ji, biko. Ihe mere m ji agwa gị ihe a na-awụ, kpọọ enyi gị nwoke ka ọ na-enye ndị na-anyị ego. Ọ gịnị? Na-arịọ ha. Na-arịọ ndị ya maka gịnị? Biko nwaanyị, ihe mere m ji agwa gị na akpasula iwe, biko. Ihe m chọrọ ka ime na ka jos gaa na-aga kpọọ enyi gị nwoke ka ọ nye m ego. My mom. So, I just kaya siku na yesterday. Kuma kwa gida ya no. Okay. Doko mo negi achoka mo. Mo ako ak ma choka ni ise. Mo ka to mo ya bo. Ko ka di tin right mo. No, na mamu. Baba anyị IDC. Lenu gị, ka ihe gbasara mma gị n'ihe a. IDC, ebe muzi ise. Eji ụmụaka eme gịnị, ọfụ bọtịm ka na chefu onwe. Ọ gbasara gị. Ihe m chọrọ ka ọ dị ịkwọ, ka ụmụ nwoke dịrị atọ, ụmụ nwaanyị dịrị atọ. Mba, ịchọ ịkwọ, amụ ofu nwoke ofu nwaanyị. Ihe a wee akpọ ịkwọ, ofu nwoke ofu nwaanyị, ịkwọ. Mbanụ, elekwu na otu ọ dị ihe ahụ eme, ofu nwoke ofu nwaanyị, ọ dị ka enwezi m afọ ma ọ nwere ihe meghe m. Ịmụ afọ. Apụ m biko, ụmụaka ise ka m ga-amụ. Ụmụaka Igbo ka m achọ. Igbo ka m achọ. Gaa mụzie n'ụmụaka abụọ, ka gị ma otu shamụ ya. Gị mụọ ya, gị kwuru, mmụọkwa nke m kwuru. Ọ bụrụ nwa tinye na n'oge ka ị ga-amụfụta. Ọ bụrụ etinye na n'oge wee ga-amụfụta. Ka ha gbasara gị, ihe chọrọ ịgwa gị na-awụ. Akwa ma mụ na gị bidohala. Anyị birizie n'ime ụlọ anyị. Ụmụazị gawa skuul, m ga na-agwakọ ọrụ. Ekwuchebeghi okwu nke ụmụaka ịjọ mgo n'ọrụ. Wee n'ihe one by one, na-enwere ofu na nke ụmụazị a ga-amụ, ha ga-eto n'eto, ọkwa ya. Ha eto, ha na-aga. Ofe ma ekwetego nọ Igbo ka anyị ga-amụ. Igbo sọsọ Igbo ofu nwoke ofu nwaanyị ma Chukwu gosi anyị. Agwala m gị na ọ ga-awụ ọkụ, gị chọọ Igbo gị mụọ nke gị mụọ nke. Onye ga-eti nke ị ga-amụ? Ọ gbasara gị. Onye ga-eti nke ị ga-amụ? Agbata m ebe na-aga gbasara m ihe na-ebupụta na agbata m. Ọrụ m ga na-arụ nwa ọrụ ga-eme. Ọrụ nke m ga na-anọ n'ụlọ. Ọtụtụ m ga na-anọ n'ụlọ n'ihi m ga na-anọ na-achọ onye mụ na ya ga-achịcha. Ọkwa ọ dị ya nka m jụla. Gee ntị, anyị akwụgo ya tupu anyị anụ dị na nwaanyị. Ịmaka ọrụ m. Anụ ga-ama ọrụ plọmba m gee ntị na ịmaka ọrụ plọmba m ka o si wee dị. Ị ga-ebe akpọ. Ọrụ plọmba ka ije asa m ahụ ka m na-achọ ụtụ. Ọrụ plọmba ga ahụ. A ga na-ama n'iji. Olokwu na ụta isi mara na ọ naanị ọrụ plọmba ka ị na-arụ. Taa ịtụ ga-achị echi ebe na plọmba. Ị nweziri ọrụ abụọ, ofu ọrụ achị, ofu ọrụ plọmba. Amara m.
Aga m na-arụ ọrụ ikwerele ka ikpebi. Mba. Maka gịnị kwanụ? Gananụ n'ụlọ eme gịnị? Anyị ga-ama na-eji ego plọmba na. Ka m nọ n'ụlọ na-eri mbịa bujuzi ebe niile gị na-esozi nwaanyị ọzọ na-eji ọkwa ihe ị chọrọ ime. Ọ ga-awụ ọkụ. Aga m n'ọrụ ka m keep it fit. Ị na-ekwu ka aka mma aka m na-ede. Ihe m ga-eweta iri eje keep fit. Ihe eje keep fit. Mba, ị na-aghọta. M nọ n'ụlọ nọ ahụ m abịa bukashia mwuzie waste pipe gị so nwezie ndị ga na-akpọsịrị ma ọ ga-awụ. Meeting na ihe a na-achị ide ọ dịka ọ ga-awụ. Ọ ihe na-ekwu gawakwanụ lee onye m megiri ebere che na ihe ahụ. Imega mebere maka imega ebere a na-asị fọrọ na arụ ị na-adabanye m n'arụ na-egize na-adabanye m n'arụ fọrọ na arụ ma na-atọ gị ụtọ ọrụ bụ ọrụ na-achị na-emetụ m arụ. Nwaanyị a ọfụfụ ofe ka a chọrọ ịgba ịmụọ 5 ịmụọ nka ụmụaka Igbo ezugbo a sị gị chọ ka igbu full time housewife nweta obere ihe nweta eji ya na-eri nri ịmụji ebere iwe bụrụ nsogbu ịchọ ịga arụ ọrụ ka ụmụka na-ene gị anya slay queen ịga pụọ ga arụ ọrụ kịta na ị na-eche ikuku gị anọ ụmụka na-ene gị anya ịrụ ọrụ one stupid man na-egba kịta na onye ga-azụ he baby come here secretary ka ọ na-esewazi gị secretary a na-esewa adịghị n'anya ahụ secretary ka esewa gị biko kwa manager ka dị very young ka a nọrọ ebe a nọrọ ji nwaanyị naanị ya na-achọ elu Chinasa na ndị nna gwadị gị Chinasa oke nsogbu adịrọ masị na na-ekwu too much na-ekwu too much ụmụaka Igbo ezigbo nweta obere ego igote nri anyị eri ana-ama na-eji nwaanyị taa kpuchiere nwaanyị our secret. Hello, Daddy. Mba. Mara since nna m nwụrụ, ọgwụ ka m nwezi ka onye na-akpọ mpa. Ọgwụ ahụzi nna m. Because ị na-anọrị m na ihe na-eme, wedding and all ncha, ihe niile mme nnọọ. Mana anụmanụ mụ na nwunye m ọ na-agara m ọfụma. Ma m ihe na-eme. M na-ekwu agbị, nwunye m na-ekochi. Nkwu elu okwu ala. Enwere ihe na-agara anyị ọfụma. Ama m ihe m ga-ekwu. Biko, gwakene m, kedu ihe m ga-eme? Gwakene m ihe m ga-eme, biko. Ka ọ dịrị Thank you, sir. I forgive. So bad.
asị m ka m gwa gị na nwoke ahụ akwụọla gị ụgwọ ọnụ ji. Ọ kwụchala ihe niile. Onye dịra ya? Onye si gị nata ya ego? Nwoke ahụ ị hụrụ nga ahụ na-ahụ gị n'anya, ọ ihe mere o ji kwụọ ụgwọ. Ihe m chọrọ na aka ime ji nwayọọ na ka gị na ya nọrọzie ka o ji nwayọọ hazie gị. Onye na-alụọla nwaanyị? Otu ahụ ọlụọ nwaanyị ọkwa ka ahụ kakwa mma, maka ọ ga-eji nwayọọ na dezie oge ọfụma. Ewu na ịnwụ na-ejigbote nwaanyị ji nwayọọ na-ahazie gị, ahụ ga-apụta nnọọ. Nwoke ahụ gị n'anya, so ọ kwụọla ụgwọ. Ihe m so ka m gwa gị, ịhụ enyi gị nwoke a na-eme agwa gị ihe o ji anyị nga na 125,000. Gị na-asụ m ga-enyeghachi ya ego ya. Ngwa na nsogbu adịghị, ka m ga-enyezie ya ego ya. Ka m ga-enyezie ya ego ya. Enyeghachizila ya. Ele ebe ga-eweta ụdị ego ahụ kwụọ ụgwọ. Enyeghachizila ya. Anyị emeghe ọnụ ebere ọnụ na-amachagharị nnọọ. Nwoke hụrụ gị n'anya, ọ chọrọ iji nwayọọ hazie gị, gị na-asị m ga-enyeghachi ego ya. Mba, ka m gaa na ga-enyeghachi ya. Anyị emeghe ọnụ ebere ọnụ na-amachagharị, eleghị machagharị ka. Nwoke ahụ hụrụ gị n'anya, ọ ga-eji nwayọọ na-hazie gị. Mmụọ gị na-ama ahapụ onye. So eso m dewezie gị ego. Ị dị sure? Adị m sure. Ọkwa ya ọbịa na gị ma arịwa ahụ. Ka ikpe ekpere. Ihe emecha ya ka mkpe ekpere. Chere, ọnwụ na-ekpe ka abalị a. Ọ gị na anụ mụ na anụ gị emecha ya ka mkpe ekpere. Ọkwa gị nwa na-ekpe abalị. Ọ bụrụ ma bụ onye isi. Ọ bụrụ ma bụ onye isi. Nwekwara ihe na-aga awụrụ gị ọ bụrụ ma bụ onye isi nọ. Lekwere weta ihe butere onye isi ụlọ n'ime ekpere mụ na gị ga-ajọ mee ka mmadụ kpee na ibutewere. Kpe nke ka mkpe nke. Ịnụkwa. Kpe nke ka mkpezi nke. Olisa bi n'eluigwe. Nwa gị nwoke abịaghị ọzọ. Esi na onye chọtara nwaanyị chọtara ezigbote ihe. Mgbe di ya ahụ chọtara nwere ezigbote ihe, onye nke a hụrụ nwaanyị, ama m onye m na-ebi n'ụlọ anọ a, ya bụ ekwensu. Anyị si na ifụ ebe ekwensu nọ na-akpọ afa gị, ihe egburi ekwensu. Chineke nna ka ekwusịrị ndị agha were ọkụ gị na-ere repịa nwaanyị anọ na-akpọ onwe nwunye m. Ọta afịa bụ Chinasa. Chapụ ya achapụ, chapụ ya achapụ, chapụ ya achapụ, chapụ ya achapụ, chapụsara m ya n'afa Jizọs Kraịst bụ onye nwaanyị. Chineke na-eme mma, onye ọma nke eluigwe, onye Chineke bi n'eluigwe, ọgọdọ ya na-akpụ n'ala. Ịhụnanụ, ịhụ na otu m si bụrụ onwe m bi gị na nsogbu a. Chineke amakwana m n'ọdụ ga-esi dịrị. Biko bịa nyere m aka mee ihe bifo ihe eme m. Chineke eji m kpe ala ayọ gị, biko. Nwoke a chịrị igbu m. Chineke were ihe dịka budozupụ ya na ndụ m n'aha Jizọs. Ọkụ ya gbajichicha n'aha Jizọs. Ihe ọbụla ga-eme mụ na ya gbasasa, Chineke mee ya. Ọ bụgodi na ọ ga-adị njọ, mee ya ka mụ na nwoke a gaa. Ka mụ na nwoke a otu oshi mepe ọnụ ya na-atụ ashị, onye ashị n'ọtụtụ ya, oji ashị ezi. Chineke nna, ama m ihe m ga-eme. Jehova bi n'eluigwe, ị ka na-ege ya ntị. Gị na-ekwesị enwere mmekọta, gị na-ekwesị a na-agafete ofu ụzọ. Ọkwa mụ abụ nwa gị nwoke ka ị na-echekwana. Gbalie nwaanyị a isi, pinyo ya, jide na akpịrị abụghị nke a gịnị? Ọmụnwa ka isi Chineke pigbuo m. Ya pigbuo gị. Akwa ekpege m nke m. Ya pigbuo gị.
Na Chineke bụ oge ka onye buru ụzọ ga-akụ ana m azụ ka onye buru ụzọ ga-akụ ị chọrọ ka m nwụọ so that gị onye ahụ tọga gị ga-asụ ihe dị gị nọ ndụ ọ ka m nkịtị te pigbuo gị because ebe ị nọkịta na ị just na occupy space nwụzi ebe ka ị na-arụ ohe nwụzi Iwu mmadụ. abụzi m onye na ịwụ dị ndụ nwoke mma ọhịa iwu mgbe ị chọrịga m na ụmụ okoro na-asị m na anwụ onye na-achụ gị anwụ mmiri gị na-asịkwu nwoke na-asị anya gị ị na-asịkwu nwoke na-asị maka isi na m ga-anwụ nwa asọ wụ slay queen slee ya slay queen na ọkwa asọ wụ slay queen gekwa ihe na-eche slee ya onye na-asị asị n'ihe obi ọ na-eyipi na afọ na-agagharị ọkwa onye nụrụ di ka ị na-ejikwado iso ndị akwụna ga-abịa n'ọkụ mmụọ ndị akwụna ga-abịa ọkụ mmụọ ndị akwụna ga-abịa onye nke ahụ ka mmụọ Ini dia maka mau boleh mengenanya. Mau boleh. Ime na ịma na otega agwara m dị ihe a Mama, izbuti mma. Mgbe nwunye gị mara mma dị anyị. ngwanụ ime na ana m abịa lekwana ebe ị na-aga gaa chere m ana m abịa nsogbu enweghị nchekwa ebe a ka m gaa gịnị ihe ichefuru gawa biko mgbe ọbụla gị na ihe ana m abịa oriakụ m Ngwanụ gbalịa biko gbalịa. Ngwanụ m ga-akpọghachi gị. Esendịrị. Okay. So gbadị m ga-akpọghachi gị. bịa manija gee m ntị ọfụma ihe akpọ ebe a ka ị rụọ ọrụ manija ka ị na-amaneji họteelụ ahụ enwere onye gwa gị ka ọrụ ga-asoro ịmaneji nwunye m amaneji na nwunye m afọ gị otebe aka m fọ gị he na-ijide nwunye maka na-asị nne ịmaka mma ịka makwa mma nwunye gị mara na mma ara na-apụ gị aka m na-ekwu ka ị na-emepe ọnụ ịchọka mmadụ ego ọnụ kịta anọ kpachara anya gị adọnga aka na ntị nwoke adọnga aka na ntị ọkụfụna ji udo wee bịa achọghị ime gị ihe n'ite nkịta anọ achọghị imekasị gị arụ ụta gị na nwa gị ịkpasuo m iwe ọkwa mme ka ifuo nnọọ ifuo ekwere anyị na-agwa gị oke di anyị gị ma nke ịma nke ọdọ ara rapụ gị gị ma nke ịma nke ọdọ eleghị ịnụ nga na-abakashi oke nsogbu adịrọ ebe n'ichọghị m ka m gwa nwunye gị na ọ mara mma nsogbu adị ihe m ga-eme a na-akwọ gị na-abakashi mpụghara m gaa na magazi ga gwazie nwunye gị ihe ị na-eme na room 205 ma room 205 ka ịkwụ ụgwọ ka room 302 ịghọtago na m ga-apụghị ya na-agazie ga-agwazie your wife gwazie nwunye gị ihe ị na-eme na room 205 ọ room 205 ka ị kwụrụ ụgwọ dị anyị ọnụ ma lọta nwunye mara mma na-agwa ya na ọ mara mma dezie nwunye gị dezie ya ọfụma ị na-asị m ihe a chegodi ka m gwazie bịa nwoke bịagodi bịanụ ị na-asị m bịa gị na-eti ihe biko akpọla m na-asị m bịa nwoke bịa ị na-akpọ m gị na-eti ihe biko ọkwa nwoke ka ibi bịanụ asị m gị na-akpọ m gị na-eti ihe biko akpọziri m otu ahụ gị na-akpọ m gị na-eti ihe biko ihe na-eme ọ dị mma nwoke ka ibu ị na-agbagote ịgbago afọ na everything ịnụ ọnwa anyị mmadụ bịa jide nwunye gị na-agwa gị niile obi ọ ga-adị gị ihe m na-ekwu gị ma na gị na oge chee n'ihe chere ego dị ka m gwa gị chere ma agwa gị nwunye gị mara mma ka egwu nwaanyị ama m na ọ gị na-agwa ya na ọ mara mma ngwara hafụzi m ka nna abụọ ya n'aka m
Na-agwa ya na ọ mara mma. Anụgo m, thank you. Thank you. Thank you. Ka m na-agwazi njizi aka ngwa. Ya ga-abịa na-agwa m na ị ga-eme m ga-efu. Afụzie ihe nkwu. Ị mara iwe na-ewe mmadụ kwuo ihe kwuo ihe ozugbo. Ọ wụcha ihe awụ ihe na-eme ọnụ nwa nwoke. Gị meghala lụta nwaanyị dị mma. Gị na-agwakwanye ya na ọ dị mma. Nya ka nna nwoke na-emezi ya ọfụma, na-emezi nwunye gị ọfụma. Bịa nga na-bakashị. Na kwụsịkwa ya. Anụgo ama agwa. Ọwụrụ nsogbu, ọwụrụ fọtụ gị. Mfu ya ọdọ m agwakwa ya na ọ mara mma. Enweghị ị ga-eme. Agwazina ya. Esikwara na enweghị ga-eme. Agwazina ya. Agwazina ya. Nna asị gị na enweghị ị ga-eme. Na-asị m ihe a. Na nwoke a sef over this thing sef. Amaka. Okay. Kekwa. Adị mma o. Mana ụbọchị ahụ nọmba na gị inye m nọmba gị, nyekwa anyị gị nọmba m, ọdụmụ anyị gị nke m. Adị na-ajụ onwe m, ajụ nke ụbọchị ha, kedu ihe na-eme ebe anyị sara kwado nke ihe na-eme ebe. Ebara m ịhụ enyi m nwoke di m nkọrọ gị. Di m ji ego, mpa ya ji ego, ọ kpataghị ya. Siren, Hilos ga na-eso ya like this. Nsogbu araza ka njọ ọ gwara enwe ihe mmenji na-ajụ ifo na onye mụ na anya ngwagwo na anọ ya nwunye m agbara nwaanyị ọkwa ifo ka o siri hazie onwe ifu ukwu ya ọ dị balance ifuru iru ya very balance asa bekee na-eji m ego emere nwa arụ afọ m ya n'anya ọ na-eme m obi ọma obi ụtọ ịmagodoro nche ọ na-ete ana m egote from Dubai perfume designers ka ị na-ekiri ya na anakọta ya diz mburu ya straight to Paris anyị ga weekend anakọta ya diz 2 days ago anyị ka si ya na Holland na-abata na esi Holland bata anyị ga small break ebe anakọta aga break awụrụ abịakwana ụwa ịta afọ ebe ego dị ka a na-emekasị ya ego ihe dum niile ekwuchara gabịa nọ na this kind of hotel na-enweghị AC. Ihe ga-aghọta ana m aba mbata ụmụọchị awụrụ m onye mmeka ghọtago anyị ejibe ebe na ka e wee zụta obere ọ na-adị mpụta ụmụ boys ha na-enye nsogbu nga those 5-star hotels nọ Michael Transcorp Hilton all of them a na-enye m nsogbu achọghị m nsogbu tupu achọghị m nnọọ ụzọ mụ na nwunye m na ebe a achọghị m mmekpa arụ imekwa onye na-ekwu okwu ka m gwara gị anọ na rizi enwe onye mmite ọwụrụ my friend his father wee pịa m contracts in hundreds of millions ana ebe a na-egwu nka before to recover from that one the next thing na afụgodi emego m PA to governor n'otu anyị dị lehe iyi na ọkpa lee ọgba ya kwuru otu anyị ị ga shut down this hotel like this. Eme ya agwaghị ha na kama enyere gị aka ifu ihe m na-egote nwunye m amaghị ị na-ata afụfụ kedu ihe onye madusa gị ebe a na room anụ adị ka nwe 6 spring matras ị ka na secondary school bịa ka nchenji unu ka m gbanwee ndụ unu ya bịa ka nye contract apịa contract of about 20 or 30 million ka ị na-ekwuru nwunye m pụrụ ebe a na gagotere ịma ihe ji eme wedin ịma karat gold oyi na mgbamaka ya 250 karat gold pịa kasị everywhere ka ị na-ekwuru ya nọ
onye mmemme ka a na-eto afọ onye mmemme nwoke a na-akpọ ọkwa mpụta na gị asị na ọrụ apụtago nwata gị ije mpụta na gị a na-eti dike apụtago nna asị gị ma wedding shut down ka ị na-ekwuru ya na ọchịcha ka na-afụ ya anụ ọkwa sintetik ka nwunye gị bụ n'isi Nche na mafụ sintetik nwunye gị bụ n'isi nwunye m si gịnị ihe a ihe mma m na mpa m na-eyi those days akwa ya ka na-akpa afụrụ those olden days negodi hey chegodi ọ dị ka ọchịcha ka nna afụ chegodi ọchịcha ka nna afụ ihe anụ ọnwụ ka nwunye gị yi n'isi sintetik ka ngwa gị see your boy ya bịa ka m hazie ndụ ya just one contract and gap you know. One contract. Forever you'll be grateful to me. Okay, you do thank you. What about I don't like it simple. Simple my food. Simple does it. I'm been doing it from work. Mom, get simple my food. Can you know Because she ba po biko kam hezbo ma. I don't know I don't come. Eni ngoko batahia na ga hu hilos ndege so ya batahia siren ga na akpo. Biko po me puzo po here biko. No kana obia mo. No ko obia na egbu gi o. No go maka na egbu. Hell this Only kalu. Offer Brazilian hell. He kalu nwanyi bia na acho onye ozo. No, you nwunye nne Brazilian hair. Abeg. Brazilian. How come nwunye give? Nke a na-ere 2.5 million. Synthetic ka nwunye give. Because sheba po. Singing? Synthetic. Ewe ya. Because why here? Nwunye ga ma. Ichawe na bia ka nye go fuma. Jinwa yo. Ama me na agu ge. Dị mma kọrọ eshi na mbere nwanne echi ahụ chere ọ bụ di gị ọ dị m ịma na ọ dị m biko nne abịara m ịgwa gị ejikwe m ọgụ na mgba bịa abịara m isi gị na gị biko wepụ anya gị ebe dị m nọ biko eji m chukwu ayọ gị biko wepụghị m ji di gị eme o di gị si na PA to the governor eziokwu PA to governor ebe ihe ndị m wụ plọmba onye na-arụ igwe mmiri onye ọsọ deputy governor. Di gị si n'ụlọ ka lọtara honeymoon from Holland. He bụ n'isi na ọ na-ego ya all the way from Dubai. Isi Holland. Kemgbe m matara Chijioke ịlụga di na nwaanyị ọkwa ụmụgụrụ ka ibi ịma ịnụkwa Chijioke ọsọ ọ zụrụ na m isi na ebe Dubai ịnụkwa ọsọ Holland holukwa isi nga ọsọ na Dubai ka ọsọ ọrụ ebe Chijioke ihe Tinka jiri kọpa ha nke mụ na ya ji ese okwu n'abalị nwanne echi ka o mepere ọnụ ya so shi Dubai gotere m ịhụnanya ya ịhụnanya ụmụ nwoke otu ndụ na obi na-afọ m ụfọ na m werere ọnụ masị na m ga-alụ Chijioke ahụ nne biko ịhụnanya ya ụtọ o shedere mụ na gị ka m gawa biko akwanya abịabeghị nke abịa imepele ọnụ gị ga na-asịgharị ma nke a jụrụ gị ma nke a na-ajụ gị
ma gị mepere ọnụ gasị ịwụ PA to deputy governor. Lee gị otu shashi ka nwatakịrị na ilere mụnwa Chinasa ịkpọ nga Dubai ga zụta Brazilian hair. Chijioke lee gị na instalala m 250,000 naira. Lee ikwu gị n'ọnụ gị karat gold lee ọsasashichana. Lee nụ ya ine gị mmanya ọsasashichana na ashị Holland ahụ ga-ehowa gị anya. na-egbu oge ebe ahụ ifere a na-eme gị mmadụ na-ebuli gị elu ị na-ebulata onwe gị ala ebe ị nwere okwukwe dịka m gwa gị ọhịa iche na m ga-anọ n'ọrụ plọmba wee nwụọ ka m gwa gị afụgo m ebe Chukwu bụ m aga Chineke bụ m aga afụgo m ya na mmụm afụgo m ya fụ ya ọfụma ọkwa Holland a akachago m ya Dubai a akachago m ya but efugo 250 karat gold a ọ bụrụ gwa ga-eri ya a ma egotere anọda nwaanyị ọzọ rubbish a na-ebuli gị elu ị ga-arụ ebe a agwa gị na nkwu like that na ọhịa bụ ihe nkwu ọ isi yes di m gotere m ya usoro gị siwa asọ ihe ịgwaga m na a na-ebuli gị na-ebute nwaanyị a na-ebute nwoke a na-ebute gị ifere m gbuo ị na-eme ị ga-akpọ onwe gị slay queen nọ n'obere mba ifere na-emegbu gị slay queen ọkwa plọmba n'ụzọ gị kịta na ka ebe ị nọzi Chinasa plọmba na-adarizi gị ihe mere iji chọrọ imerụ m ahụ lee kemgbe m nọrọ gị ọwa otu aga ahụzi m anya lelee efe m yi ledala m anya ote m dị mgbe mụ na gị ga eyi na nwoke ị na-achọ onye ga-ifere megbu ọkịfụ karakpe ụlọada agachago m ya ị ga-aghọta onye kwe nwere okwukwe n'ime Chineke ihe ọ bụla ịyọ Chukwu ga-eme ya mere Chukwu oge na-eme gị ya onye nwekwe jee ka ngaga azụgodi ike ụlọ dị ya nọ gị n'ebe anọ Chineke Chijioke ekwashi ewu maka kedu ịgwa nwunye m kedu ịgwa nwunye m mmadụ agaghị mbịa ka nyere gị aka emego m ihe ọjọọ sị ka nyere gị aka nyere unu aka na-ekwugheri ebe nwunye m nọ kedu ebe gị ọnwụ ka gị na-agba okwu Amaka ọnwụ ka na-aja ajụ gị ka m gwa gị kemgbe gwa gị na nwụ PA to gọvanọ iji PA to which as a governor of a state governor of a state ịma na enwe nke a na-akpọ people's club ahụ PA to that people's club nke football ahụ PA to the governor nọ n'ime ebe enwe ya na-akpọ gọvanọ ebe ahụ PA ya ihe ọbụla mmadụ gwa gị iwere n'ọnụ Brazilian gịnị a sị na na-edube ya duba ya ebe a na-egote shutdown nwere ike ịbụ my own shutdown nke m ihe niile wụ shot kpachakwa anya gị a sị ka nyere gị aka imere m ihe a kpachakwa anya gị Echere m isi gotere gold of 250 karat gold. Chineke gịnị? Ọha ị gwara m. Ị na-asị asị. Mụ bụ ọnụmanụ gị, ọnụ nyere Chineke, sigi, ngote 250 karat gold. Ọha ikwuru. Ego mmanya dị, na-atụ ncha. Chineke, mụ egbu emekwuru 250 karat gold. Ka m gwakwa gị before they do for. Ndị Igbo. Wedin numere iji ụgwọ na ndị kanopi ma ndị oche ka ha bịa chọkwa wepụ ọmụ ụgwọ kwanye na-agwa gị. A na-abịa ebe.
akidi. Oh, package. Ote akidi. Oh, package. What don't I don't I don't. Fear to the governor. I'm coming. Imagine making that. Can't have that. I'm digging. Now siren. Wee. Yo, Joe. Siren age mention. Oh, Okada cover. Okada. One could siren. Do siren. Siren Okada. Never go Obiam. You are him. Obiam Giburu. Siren. Nne, ịnụkwa ekwene ka ị na-ashine na ahụbeghị m gị kemgbe ahụ dịkwa gị. Ekwene ti dị kemgbe ahụbeghị m gị anya nsị ka m gaa dịkwa Kedu ka maka di gị? ọsọ dị m. Biko achọkwa m ka ị bịa mee na ugwu obi abịa were m iwu ugwu. Achọghị m ka mụ na gị ọnwa kata maka nwoke ahụ iwe eji m biko. Ma na otu m nọ na ebeghị m akwụnta maka otu m shiri gaa kwere elu Chijioke. N'elu m ugbu a ashị niile ọ na-atụ eme ya ọsọ prọfeshọnal nka eme ya ọsọ PA eme ya ọsọ nke ahụ mfere che na ọweziokwu nwoke akwụghị ama m na ịhụnanya ọ maka nne m na nna m che na akago m nka m ga-asoro Chijioke. Onye ihe m ga-eme na abago nwa abago m ka ile ime ọ ga-agbanwe ịma na ụmụ nwoke mana ọ dị mma ya alụgo nwaanyị alụ mshi na ọlụlanya na-gbafụta a ga-asị na anwụ onye na-egbu. Ilele ihe ndị mmadụ ga-ekwu ihe ka mkpa wu obi ụtọ gị makwa ihe ị na-ekwu ị chọrọ ịnwụ n'ime ebe ahụ. Nne m chọwa gị o. Nne matọsi mụ na di mgbe anyị bịara n'ụlọ akụ ahụrụ m enyi nwoke nke ochie. Eziokwu ahụrụ m ya amakwa m ihe ọ bịara nga eme ka ịhụ ụtọ shifu m nọ ahụ na-atụ m. Anyị na-achọ ịbịa m nso pụta ịma mgbe ọbụla mụ na di m mewere mmekọ ahụ mana ọ bụ ihu nwoke ochie nke m na-ahụ n'elu m okwu ihe m ga-eme ugbu a ihe ị ga-eme wụ hapụ ya. isi Hapụ ya ma hapụ di m okwu ihe ndị mmadụ ga-ekwu. ị na-ele ihe ndị mmadụ ga-ekwu obi ụtọ gị ka mkpa ihe ndị mmadụ ga-ekwu nọrọ nwụọ. Ma na-atụkagodi ashị okwu ihe ndị mmadụ ga-ekwu. ị na-ele ihe ndị mmadụ ga-ekwu obi ụtọ gị ka mkpa ihe ndị mmadụ ga-ekwu nọrọ nwụọ. Akwa ya Biko hapụ ya o ka ị were ndụ gị mee ezigbo ihe. ngwanụ ọ bata taa mụ na ya ekwu n'anya Ị ka na-eche ka gara hello ele onye nọ nga ahụ biko mba ọ wụ ihe mmiri ọkụ ọ na-agbapụta elego na ọ dị ihe ewu ihe a biko unu chọọ onye ga-abịa mfe achọrọ m ihu manija manija ka m chọrọ ihu biko n'otu ihe mmiri ọkụ aga na-arụ ọrụ. Okay. Oh yeah.
Adị m mma. Ị ga-asị obodo. Lee n'oge. Hai. Magoro macha mma. O nwere na-achọ makwa ya. Anụ m abịa. Hello, baby m. Baby m, ọ mụnwa na-akpọ gị. Anụ m na nwunye gị. Asị m ka m gwa gị ihe niile isi m were na ebe a nọ, agbawala m ụgwọ ya o. I chefuola. Mana gị bara n'ụlọ nkwori na gị sị m ha ọbụla m chọrọ m were. Chike nọmba ị na-akpọ ọbụrụ mụ maka ọbụrụ mụ na gị. Ọ amaka. Anwụọla m. Olee ebe m ga-eweta ego m ji akwụ ụgwọ? Na otegukwa. Nga anyị nọ. Ndị mmadụ a ga-ahụkwa anyị. Baa onye na-agafe ebe a. Kwa mụ manija ya. Ọkwa ya ịwụ manija ebe a. Ahụhụ na ebe a eme agwa gị eziokwu achọrọ m ịzụ n'ebe a. Achọrọ m ịzụ ya. N'elu gị nwoke ọma. Manager. Onwe na-eme gị nke anọ. Onwe na-eme gị. Onwe nke na-eme ihe anọ. Ọsọ mgbe ọpụ gaa ihe niile na-azụ gị na-asị. Gị wepụ ya ọtọ ọbụ Chineke. Ị na-ewepụ ya gịnị? Ị na-ewepụ ya gịnị? Eleghị na ọwụ ọgwụ. Ọsọ mgbe ọpụ ihe. Ogini. Amgwa gị. Nwunye gị ji m ụgwọ. O ji m ụgwọ. Ebe nwaanyị Chinasa Kelere ebe anọ na gị na nwoke nọ ụka na-apịrịkọ gị pịa gị n'obi na-apị ukwu gị pịfụ gị ndụ na-arụ mụ na nwa mbe gị bụ di gị apịtịbegote nwoke asị na-apị gị onwe dị ebere onye ma ọ gago na na-atọ ụtọ mgbe ọ batara ebe a n'elu ibute m ebe a mara mma nke ebe ga na-ebe ebe a nọ ebe nkọtara ya wụsa arụ gị maka na ịchọpụtago na maneja wụ enyi gị nwoke ụlọ akwụkwọ gị gịnị ya kọntinu ozi ọkwa ụnụ ahiwazie Chinasa
Enu nsogbu. Iwu ada m egwu n'isi. Mana nsogbu adịrọ. Agwa gị, aga m agụ ụgbọ nwa mkpi. Aga m agụ ụgbọ nwa mkpi. Onye ga-agba gị. Onye ga-eme gị. Nwa kisi gị imebọ. Sisi bụ na gị yiba. Enye m ụmụ ya sị, no, nwunye m amaka. Ka ndị bụrụ arụ m so for my wife. Enwebeghị nwaanyị m metụrụ aka, aṅụ m iri maka emetụ nwaanyị ọzọ aka. Ebe akị nọ na-eme eri, na-ezuzu. imepụrụ ọnụ kasị nwa Chinasa ụmụ gịnị Chineke ga-akpụ gị ọkụ bụrụ gị nwa nwoke ị ga-eme ihe ị ga-eme gị mepe ọnụ ga na-asị na mụ nwa Chinasa ụmụ amụsụ gị na onye anyịrị ihe eji atụ aja biko elebi na-aga kedu ebe ị na-aga eche m n'isi ike mgbe ịma m ebe onye ọbụla isoro ịhụrụ gị chi ga-egbu gị n'elu gị imere isi ka ihe ọtọ ihu gị ya ga-egbu gị Chijioke lenu gị ọkwa ihe ahụ ihe na-arụ na họteelụ a gị bịa gị na-eme ka a ga-asị mmadụ hụ gị nọ na-abara m mgbe ọ ga-eche na iwe onye mmụọ ozi ọ ga-ama na iwe onye ọjọọ lee ihu ya na-ekwu na-ewekwa ihe ị na-ekwu leedara nwaanyị iso arịga lee nwaanyị iso gị nyere ihe eji asụ aja Chijioke ị na-emekwuru onwe gị ebere gị hụ m nọ gị na-abara m na-asị m na mke leenụ gị ọ dị ka ihe anyị megezi n'ime ọlụlụ di na nwunye m na-aga ọwụ taa anyị lụọ echi anyị alụzi ọkwa ihe ị na-eme ọ na-emetụ na ntị achọrọ m mgbe n'eti mgbe ị na-eme nke gị ime oke ọzọ ihe anyị megezi gị mee ke gị mmee ke Chijioke ọkwa ya ọkwa ihe ikwu gị na mmụzụ na-eme mkpọtụ amam ihe na-eme mkpọtụ na-eme mkpọtụ ekwukwana okwu kịta enwere mụ na akọ gbatu obi achọrọ ugbo nwanyị asa mbata ekewa agba ihe anyị peme ebekasịrị m arụ n'ogodo gị gba nwaanyị anya ara nkịtị adị nsọ na ka ọ bịa ebe ọkwụkwa itinye ihe ọfụma atọrọsị gị na atụ ama m ike apụrụ ya ewewe eche na ọ bata na m ga-afụ na ọ ya azago ikugbu ọkpọ n'ọnụ enwere iwe ana m abịa ka m bịa mmegodi masaji leelu otu ọnụ gị si atọ m nna iwe gị otu m si gbapụ iwe gị biko ekwena ebe ị nọ ịma na ọ gị nwee họteelụ a niile oke ịsọ maneja nke ọ bụ ele ebe anyị ga-ahụ ngwanụ ka m kụrụ akpa m ka m bịa n'ite gị
Lenu gị akwụna. Eche m n'iwe enyi m. Eche m n'iwe ezigbo mmadụ. Akwa enwe ihe gị na di m. Mama ụnụ yi ga-akọ gịnị? Ihe m bịara ịgwa gị wụ. Wepụ anya ebe di m nọ. Wepụ anya akwụna ga ebe di m nọ. N'ihu ya. Ekwuchago. Esi na mana gị di gị na-eme gịnị? Ịjụga m. Onye bụ di gị? Ihe nke ahụ n'otu ahụ. Ka m gwa gị, enweghị m ji di gị eme. Di gị nwe onye na-esogharị m n'azụ. Na-adụgharị m maka ebu m ihe ị na-ebu gị n'anụ. Onweghị m ji di gị eme. Ha. Biko gakwuje di gị. Si ya hapụ m aka. Mechie gị ọnụ mgbe ọzọ m ga-ahụ gị ebe gị na di m. Ma enwere ike oshi nga agafe gị nwa agafe mgbe ahụ. Ihe m ga-eme gị, m ga-ewere asidi wushie gị ihu ga. Ezinụlọ gị. Onye ara. Ị maghị ga-eme ya si woman. Ka m nyere gị aka. Rubbish. Moi, Maggie, I had to gas. To chase. A goose not to do any egg. I said that when you see Bodo. Could be going, man. See, I say, twice, can't, and now when you see Indiana, now go governor, now and about hillocks, now about siren, and can't. Ini now as a kind of. But I even had to myself, I was jealous. Name me Sigi. He make a room so can't see when Ubim Nabatake. Hey, but I mean, you know, to quite just say. Hey, Toka. Hey, I don't know they say that. When Sarina. Who was standing eager at Dubai? No, you na kota na nke ha wo dubem dubem mu dube. Nke ha wo dubem nke ha wo Dubai. Hi, Sairi. But afunka me atakoma fufu. Amami ihe mewega kpọrọ nwanyị anọ. Ogo na mgba kwamgbe. N'ụtụtụ n'abalị kwamgbe. Na-arụra mmefu anya ka mmadụ ghara ịpịnyụ m n'ụra. Mgbe ị lụkwara na ịma gị. Ọkwa ndị mmadụ na-asị m gaa nụ ya onye nke wife material efugo ya na. Ya knife material mma. Biko. Kwamgbe ọgụ na mba. Ụtụtụ ebiri rafel. Ụtụtụ. N'efife na n'abalị. Elekwana ihe chọrọ ka anyị mee. Ami. Negoda kam. Ịgbapụla ya agbapụ. Onye kacha akwa gị. Ejiri ozi mgbanaka m. Ama agba nwaanyị akwụkwọ. Straight mgba ya akwụkwọ. Ma ihe ga-emere m ka obi dị m mma. Gbaa ya akwụkwọ. Onye iji nwanyị ekwu. Onye ite ọnụ gị agbago m akwụkwọ since kwamgbe. Achọkwa m ka ashụ ime ihe na-atọ ncha. Ami, ana m atụ gasị o. Ka ngwa gị. Akwa ifu Dubai ya. Nke gị wụ Dubai. Nke gị awụrụ Dubai m. Akwa ifu Brazilian hair. Ị ga-eyi ya. Anyị ga-aga to visit ka ya na government house. Iji m egwu. Ami. Ka agba ya, ịgba ya gaa. Ihe gị na-asọ m ọzọ.
bịa Chinasa Ogini. Kiri na-emere gị mgbe onye ka na-akpọrọ gị maka ịza m ihe nke ọgbọ na ọgbọ ma iwe na m gee ntị ihe nchekwa nkịta ahịa m ekwu ugboro abụọ ọkwa ife ọnụnụ mụ na gị ọnụnụ di na nwunye anaghị na-eme achọghịzi m ịnụ isi gịnị ịnụ ihe nyo isi gịnị ịnụ ihe egwu achọghịzi m ịnụ ana m agbaka akwụkwọ na kọt achọghịzi m ịnụ onye ọbụla ga-arụ onwe ya onye aka imepere ọnụ gị na-ekwu akpọrọ m mmiri n'ọnụ na-ekwu ya ichefuola ihe mụ na gị mere kwuru n'ihu ndị ụkọchukwu na anyị ga-anọ n'ime ọlụlụ ndị na nwunye mụ na gị mana mgbe ọ dị njọ mana mgbe ọ dị mma o rubedo eru gị mepe ọnụ gị si na ị na-alụzi enwekwa ihe ọ bụla ị na-eme ị na-anụ gbọrie gị isi ebe ahụ ekwesu n'ọrụ onwe gị ị na-achọ onye ị ga-egbu gị na ụkọchukwu ma ọ dị njọ ma ọ dị mma mụ na ị ga na ọdị njọ na ọ dị mma nwoke ụkọchukwu ahụ ị na-ekwu ya bịa n'ọnụ gị ha na afie na afụ n'ụlọ ahụ mmadụ n'ụwa dịka ọnụrụ ọkụ mmụọ ọsọrọ gị kpọọ m ekwensu ọsọrọ gị kpọọ m ajọ mmụọ ihe mụ nwa amawo mụ na gị hụrụ ihe anyị gị ịtụla ọkwa ifu ụgwọ isi gị nkụ a na-eweghachi mpa gị nne na nna gị ụgwọ isi nkụ n'isi gị achọghịzi m ịnụ agwọ gị achọghịzikwa m ịnụ o biko o nwere ihe m na-eme n'ekwentị n'enu gị isi ya dị na-agwa gị onye ụkọchukwu anụ a bịa nụọ gị kedu ụbọchị ọzọ by force mmadụ ga-anụ nwaanyị na-enweghị ị na-agụ oke ị ga-anụ ụdị ana m anụzikwa gekwa ntị ọfụma ana m anụzi agwago m gị agwachaghị m gị Onye agụgo mana nwaanyị ekwero hapụ gịnị bụ okwero na ma na-emezi nwaanyị ekwero ọ ga-ekwe ga-agwa ya okwu nwaanyị ka ọ ga-agwa ya okwu enwe ebe m na-agba aga enwe ebe m na-agba aga gwa ya okwu nwaanyị ebe ya ga-enwere ego ama ebe anyị nọ ana m eso gị ga-agwa ya okwu nwoke ka ewu okwu kwesịrị iju gị n'ọnụ agụgụ m ugwu ka mgbe ụtụtụ na-agwa okwu okwero ka gba ọsọ na a sị m ga-agwa ya okwu chere m na-egwu egwuregwu biko pụọ gwa ya ihe dị mgbe agwa ya ọ ga-ege gị ntị ihu nwoke okwu kwesịrị iju gị n'ọnụ gawa ị ga-emere ihe ndị nwoke ibe gị ga-eme ọ nwoke ibe gị na-agba nwaanyị enyi agwa ya ga-agwa ya okwu anyị mechara fọdụ ihe niile mechara chere m agụmahụ ka ọdọ ele otu ihe niile mara na ihe niile m mechara gị hapụkwa m mba chere ọnwụ otu ahụ mgbe anyị nọ ka ha agaala ugbu a na anyị ga-ebido ọzọ achọrọ m gị anyị ga-ebido ọdọ ele otu anyị si ebido ọdọ ịlụọla di gị na-asị m anyị ga-ebido ọdọ ihe nọ nga ahụ nwe ha anyị ga-emeli mba nwe anyị ga-emeli mana otu na di m chọrọ ịgba m ọ sị na m si ala nhazi ọ ga-aga agba akwụkwọ alụkwaghị ihe mere m ji achọ m isi mma ma ọ m si ya ọ maka gị nwakwere na mmara na ngasị ya mba na ngasị ya isi ala m ugbu a na
nsị a na mma mụ na ga-abịa birizie n'ọrụ. Ihe ipuge na ihe anyị ipuge na di gị si n'ọchọ ha ịlụ gị ọdụ. Chere m agwa gị, akụ ịma na ahụrụ gị n'anya maka ihe mere m. Biko Ihe anyị na-agwa m n'anya biko Etisho. ịka mara mma maka ịma nwoke ọma. Nwanyị. Makwa na maka ịgba iji nnọọ jiri mma nnọọ kpakashịa m obi. Iwe ewe na gị. So ọmụ na gị na. Ma ngwa ya nyere ekwetela. Gị ma ekwetela? Lee n'ụkwụ. Ka anyị dasịrị okwu. Gawa biko enweghị ihe. Wee n'oke. Na-agwa gị. Nwoke ọma. Nwoke ọma. Chijioke. Okay, ị like ka mkpọrọ gị nke ọgụ na mgba ka ị na-like. Ihe m chọrọ ịgwa gị wụ akụ isi chọrọ ịgba m akwụkwọ. Isi chọrọ ịgba akwụkwọ alụkwaghị ọkwọ ihe ị gwara m. Ị na-ekwuzi ọka. Echeele m ya. Atụgharịala m uche. Ugbu a achọghịzi m ịnụ. Anyị agbasago. Imezi gị ga-weta ihe ka mbe anyị na-emezi. Street ga-aga ọchị. Mana ara ga-agba ndị ara. Ọkwa ara ga-agba ndị ara. Ifu ya anaghị m. Anyị ga-anọ ya. Nọsie ya ike. Ọtago nnekwu. Nke aka na-agwụ na Chukwu dee odechago ya. Ọtago nnekwu. Isi ọrịkwa gị mma. Akwụọ gị nọ na-aba na-eti kashi. Echenjugo m obi. N'ụlọ nkwari na isi. Agbanwego m obi m, ana m anụzi. Efu kịta, iwe oyo nwaanyị ọma m, ịwụrụ ọrụ m. Fuke one. Bie m ọma. Si na nwụpụ ọma gịnị? Werekwa ihe ga-eme ga-esi were brak ga-eme ga-esi. Bekee wa gbara. Ihe gị na-asọ m, ọ na-asọ m n'obi. Hafi ya nkụ. Ekwesịrị ewe n'igwe otu obi. Ibe ihe mere taa, ekwesịrị ị na-ekwu ka ọ dị mma. Afụcha gị n'anya afụfụ. Ụkwụ ịzọ na-anapụ na-asị ka nkọwata ka ntị efu gị n'anya. Tomato jos m. Chikodo ọchị anọ da like. Chikodo ọchị ahụ. Efugo onye ya ịba ị na-ewe iwe. Ọ na-ama mma. Chi! Sure. Akọnuche. Chi! Bịa nọ na bịa ka ibie m ọma small. Emetụ m arụ. Kemgbe ahụ na-atụkasị nkịta ụmụ osisi pụwa ka m bịa ahụ. Agwala m ya. Okwu ịhụ ọ sị mba na ọgwụ a ka ọ chọziri ịlụ m na anwụ mụtọ ya anwụ nke ahụ. Ọ chọzi hapụ. Ihe anyị na-agwa m ihe. Amakwa m ihe mege nwoke a n'isi. Akpọọ ya sị m na ọ chọrọ ịgba m akwụkwọ. Egwara m na ị ga-agwa ya n'ihe. Ọkwa na ihe m na-achọ ịgwa gị na agwara m ya nwasizie mba. Ọ na-asị mba maka gịnị? Onye chọrọ ka ike chọrọ. Gịnị na-asị. Lee ma gwa gị, ị ga-aga nga ahụ na ga-agwa ya na ị chọzighị ịlụ ya. Ahụrụ m gị n'anya. Biko
nnukwu obi gị dị ọkụ dajụọ ka mụ ihe m ga-eme Dị sure? Ihe ị na-agwa m na ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu ka m gaa n'ụlọ ihe m na-eme. Biko gbalịa, biko. Bịa sịsọ na mmụọ gị bịa nọ. Hapụ m ka m ga-agụgide ụka ahụ ka mkpa. Biko gbalịa biko. Lee ahụ gị n'anya. Amaka chenu na. Amaka. What are you? What are you doing? What are you? I don't think you know this kind of place. Ebe ni na no. Ni na-ekudi. Ndị mmadụ dị ebe a. Ndị mmadụ bi n'ime ebe ahụ. Amaka gee ntị. Bụrụ ta ịma na na-ebido ihe a. Nwayọ nwayọ. Eme ụta nwayọ nwayọ. Ịma ọdụrụ na-arụ, ịma ọdụrụ na-arụ. Ọ nwayọ nwayọ ngaga egbu onwe. Esi na ịfụ m na ebe mbikibu ebe ị ga-ebi na. Ọwụ ebe a biko. Aga m ebili. Aga m ebili. Emegbu m gburu onwe m. Esi anọ ya. Onweghị okwu ihe nọ n'ime ụlọ ahụ. Ga-esi m nọrọ dị a. Maka ihe anyị na-eme ọjọọkwanụ mma ahụ. Aga m anọrọ ebe ahụ biko. Cheregodi ihe m bịara ịgwa gị na ana m eme ọzọ. Emechago m. Sị gị. Ịhụgo ya? Maka ebe m bi. Aga m ebili ebe ahụ. Maka ejiri m ego ọfụma. Ndị be gị na-akpata ego, ka akpata ego. Amaka. Chere, abịara m nso. Ị hụrụ ihe ahụ anyị kwuru, ọ gaghị apụzi. Hapụ m ka mụ na di m chọọ otu anyị ga-esi mezie ọlụlụ di na nwunye anyị. Ọhịa otu m nọ n'ọrụ gị ntị m abịa gwa gị. Hapụ ihe ọbụla gbasara ihe ọbụla m na gị nwoke. Amamihe ikwu ga-eyi ihe ahụ. Asị gị wepụ aka gị. Na-eke egwuregwu aga m gaa ịchọkachi ezi. Ihe bụrụ ihe ọbụla m gwara gị ọwụ egwuregwu ọ gafekwere ọnwa maneja anyị enweghị ihe mụ na gị ji ekwucha ka anyị gwara m okwu ọzọ bịa chere ọ na-asọ m asọ na ahụ gị taa ịgbalịala pụta tupu si gwa gị ka ị pụtawa nga mana ihe m sị ka m gwa gị bụ anyị agbalịkwara anyị anọla ọdụ Chineke agọziela m enwetara m obere ụlọ buke m ọtekwe n'ebe m na-alụ ụlọ na-akwụ m ezigbote ego ịghọtago ama m na from ihe a na-akwụ m ga-eji ya lezie ego anya ọfụma ị nọkwanụ nke ọma m nọkwa nke ọma anyị na-ebikwe n'udo asị m ka m gwa gị na aga m achọ ebe ịhụ nne gị na nna gị ka m gwa ha na achọrọ m ịlụ gị bidozie ebe ahụ
oke ọgbahụ ịhụ ha onye kwere ka m ga-ahụ nwanne gị nwoke Anyị ga-ahapụ ya ahụ. Ahụwala m onye ọzọ. Ọdụ nwoke ahụ chọrọ ịlụ m. iso Ahụwala m nwoke ọzọ. Ọ chọrọ ịlụ m. Ka m lawa. chere ịhụ ka nwoke ọzọ mba na ama m na ọ bụ ama m ihe ikwu Akpọ mmiri n'ọnụ kwuo ya. Asị m mụ na nwoke ọzọ yigazi ọyị. Ihe ọbụla gbasara mụ na gị ọ gaghị apụzi. Chọta alawala. chere ego dị mụ ahụtazi anyị esoro n'okwu ọkwanụ gịnị enyi m nwaanyị akwụkwọ m enyi m Asị m alawala m. Ndị na-ejide na-adịghị erighi nwụọ alaala m. Mụ na di m kwesịrị n'ụgbọ. Tom, Chin, ejite mgbe anyị bidoro ime alụmdi na anyị tupu anyị alụọ onwe anyị. Mother wee nabata from school isi ebe ọrụ na-ajụ onwe m kedu ihe mmedi onye akwụkwọ agara m akwụkwọ ha nwee plọmba ịma mma ndị ọcha ga-akpọ ya sị na you are one of the prettiest girl in that community. Ọ kacha maa mma na ebe ahụ anyị nọ n'agbata obi ahụ ịma mma
nwoke ndị ọzọ na-achụ gị onye ji egwu, onye ji ụgbọ, onye ji wagon, onye nke abịa mbana obere m, my insignificant self, enweghị ihe mbụ gasị gị afọ gị n'anya mgbe m gwa gị chia ọchị forever plumber. Kwamgbe nta ebido yiwa anyị bụ ndị akpụ n'ọnụ. People talk about us, a na-ekwu maka anyị, onye akwu nka see this love nka ịhụnanya anyị was very perfect, beautiful, ọ dị pure. Anyị aba na ofu bike, anyị aba na ofu keke. Ichete mgbe ị ga-abịa nsị gị enwekwaghị nwe na-agarị na ahụekere granọt. Nna, ọ gịnịkwa? Ụwa na-atụgharị. Gịnị mere? Chi, mana ebe aka nkụ na mma. Ama m efu n'ebe nnu iji wee fụ m n'anya n'edi ụdị ụlọ mbi ịnabata m ụda ahụ. Akwụ m n'ebe a onye mụ na ya na-ayịgbu wee sị m na enwere ihe ga-eme ka mụ na-emekọta ọnụ n'ọka n'ụdị n'ụlọ m na-esi isi na onwere esi na ụda ka ụbịa mgbe na-apịakasị m ahụ nke emekwa nke emekwara nka na-anya ọnwa afọ m ya n'anya fụ ya n'anya ma na-eme gị ngwa nke ahụ agaala ihu ọkwọ nga ka ọ sị gị enwe ihe ọ ga-eji gị eme nga anụ mụ na gị na agụ masị gị taa na ahụrụ m gị n'anya na agụ m alụ gị na anụ and achọghị m ịma mere ụga plọmba na ịrụga ihe ịma amamihe ụga ọ gị nwa ka mụrụ n'anya na anụ mara achọrọ m nwa chọọ ya kpọọ ya ọnọkọta nọmba ya na-agazi ekwentị ya na-aga kpọọ ya maka ahụ m nwa n'anya wee n'oke. Ma nke ahụ agaala ihe a ga na-akụzi n'awụ mụ na gị akụkọ nwa ahụ ọ gafeela o nnugo gwanụ ka anyị gawa igote milk tinye n'ime ahịa ṅụọ ya n'obi ọma n'ụtọ a na-achịkọrọ ọchị. Echete mgbe ndị be gị na-anụ sakọ ọgụ nke anụ na isi mba na ọzọ mụ aka ịchọ. Echete mgbe ị ga-aga nwere ihe nwe ọ gị dozi m ụda ndị tụzichaa m nabata m ụdị ndị m na onwe nnabata gị. Kedu ihe mezi? Ọkwa gị butere mụ na gị nọkwa n'udo gị bute asị gị bute mgbe ọbụla nsemokwu ama m na mụ anụ m agbalị ememe nwere gị na-atụrụ ọyị nwoke nke ochie. Amaghị m na ọ bụ otu ọlụlụ di na nwunye si dịrị mgbe na mgbe ọbụla anyị na-anọ ọ na-egbu m mgbu n'ime obi. Gbara m enwe n'iwe emejọgo m gị. Sọsọ gị ka m chọrọ enwe onye ọzọ.
onye ọzọ ga-abata n'ime ụlọ gị. Nwere nwaanyị ọzọ. Ka anyị gaghachi ka o si wee bido na mbụ. Nwere ihe nwe mana ịnabata m ka m na gị kwado ụlọ anyị ọfụma, dozie ụlọ anyị, kpaa nkata ka ya anyị chọrọ. Nye gị nwoke na skuul n'ụlọ akwụkwọ data marịja ọ na-agba na na-agwa nwunye m na nwunye ama ama. Anyị mara nna na-agwa gị, amara ama ekwuzi ọzọ, betara m agwa gị. Onye nwe mara mma ka esi wee mma. Ịma mma, echi anụ ọchị, ọ na-eme m obi mmasa. Biko, gbara m ihe niile mme na nwaanyị a chọrọ idufu m. Onye mụ na ya bụ ewe n'iwe. Maka chọrọ nwere ihe mụ na-eme. Ewere iwe. Nwunye ga-abatazi mụ na gị. Gbaghara m. Nzukọ si kịta na-aga n'ihu, anyị ga-emezicha ihe niile ka ọ dị ọfụma. Achọghị m ka mụ na gị na-alụzi ọgụ. Ugbu anyị marago n'otu ihe si dị, ka anyị ji nwayọọ hụ. Gịnị ka ndị mere gị? Gwa m nwanyị ọma. O Chinasa, ife ga-asọ m. Chinasa, ife gị dị m mma. Gwa m, ọ bụ gịnị ka na-eme gị nwanyị ọma? Nwanyị ọma. Bịa ka anyị gaa mee. Ama m na ego ahụ mara onye m ji gị ka ị bịara iwere. Oyi m ahapụla mgbe ọsọ. O mekwana otu m si eweta ụdị ego ahụ. Eziokwu bụ na ọ bụrụ maka ego ahụ ka m ji bịa m ịhụ gị. Ọ maka gịnị ka iji bịa? Onye mere, mana abịara m ka m gwa gị ihe. Amaghị m otu m ga-esi ebido ya, but ịhụ nwoke ahụ kwụọla gị ụgwọ ebe a. Nwunye nwe onye nwaanyị mgbe anyị nọ na skuul. Enweghị ọ dị ihe m na-emerere ya. Ma e kwụrụ ya ụgwọ skuul, ma ego ụlọ, ma e kwụrụ ya akwụkwọ. Ọ gbawa m obi. Ebela akwa, ebezina. Isiokwu bụ na abịa m ịgwa gị ka ị kwụọ ụgwọ enyi gị nwoke ji m ọjị anyị. Abịa m ịgwa gị na esiri m n'ego nwa m kwụọra gị ụgwọ ahụ. Chineke gozie gị, gbalịala. Iwe ezigbo mmadụ, Chukwu gozie gị. Chukwu ka anyị na-efe. Chukwu. Mana enyoole m gị.
ịfụ na iwe ezigbote mmadụ. Achọrọ m ka e wee enyi m nwaanyị ka mụ na gị nyewe. Biko. Ọ shikwa gị n'obi akwa ịma ihe mere m. Oyi nwoke hafụrụ mgbe ọsọ achọghị m ịba nke m ga-aba ihe mere m emezikwa m ọzọ. Ihe ọbụla ga-ewe gị iwe mmedo anya eziokwu ka m na-agwa gị. Ezigbote eziokwu ka m na-agwa gị. Nabata m biko. Ngwa m ekwela m. Eso? Ekwetara m. Ekwetara iwe enyi m nwaanyị. Hai, iwe ezigbote nwaanyị.